ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ afọ fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-arụ obodo, onye chụba anya daa, onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya ise. Aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi mgbasa ozi na onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwa onye nchụaja na Ugochi tubelu ọdịnala restoration prayer ministry, ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa bụ 5th April. Isiokwu anyị n'ụbọchị taata bụ ihe mmadụ kwesịrị ime, the basics in life. Na alụmdi na nwunye n'ọdịnala Igbo, ihe ị kwesịrị ịma, ntọala ihe ị kwesịrị ịma, ihe izi preamble, ihe izi kwesịrị ime, first step before engaging in marriage, for you to have successful marriage. Mana before anyị gaa n'iru, n'ọkwa dị mkpa, echefukwara na echi ka anyị na-ebido aja anyị na-achụ kwa ọnwa. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ị ga-esendịrị anyị 3 prayer requests, then send a token to a design account. You WhatsApp me so that I go send you the account. Send them the account. Ka ị wee nwee ike isonye. Ọ bụrụ na ị ga-esonye nke ya ebido echi nke ọnwa April, ịma na ọsọ taata bụ 5th ka ị nwere ohere ime nke a. Ka bụ ihe ị kwesịrị ịma. Feel free to call Ogbuefi EZE-ANA Ugochi tubelu for any spiritual advice. I answer my call myself. I chat myself. Because I believe now the importance of being closer to my people. My mission is to bring happiness to people around me. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. N'isiokwu nke ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo, ana m enwekwa counseling ụbọchị ụka from 8 to 2 p.m. Mana echefukwara na ya chat m bụ ebukuo ụbọchị ị na-abịa, ịma jọsọ nọkọta bịa na-abịa Ogbuefi, because na ọtụtụ commitment, a lot of people a na-attend. So ọ bụrụ na ebe ụbọchị ụtụ adịghị nwa being booked for the day, believe me, nwere ike ịbịa ime nwee ike ịfụ m. Yes, ọ ka crowd. So ana m eme allow mmadụ ole nwere ike ịfụ on any particular Sunday. Then for other day, anyị na-agba afa every day. Na-alụkwazị ọrụ mmụọ every day, Monday to Saturday. So ụbọchị ọbụla ị ga-abịa, and distance is never a barrier. A nwere ike ịgbara gị afa na-agbanyeghị ebe ọbụla ị nọ. Maka na ihe n'idiri n'ebe ọwụ ihe n'inweta ihe gbasara gị na mmụọ bụ aha gị, details gị n'obodo isi, ihe gbasara gị. Ụfọdụ nwere ike ịsị gị na ọ dịrọ possible na ọsọ onye nọ president ka na-agbara afọ, bụrụ eziokwu. Kama na ihe ụfọdụ emewuru ha nwere ike sị na ọ dịrọ possible. Ịmakwa na nwere ike ịnọ na-agba afa gị, afọ ihe gbasara onye relative ga-apụta. Example, ọgwụgwọ na iwe onye na-eje medicine ma ọ ijegoro amụma before. Ifu na nwere ike ị na-ekwu maka gị, afa ka enidiri, afọ nwanne gị ka enidiri, ihe gbasara nwanne ga-apụta. Ịmara nke ọzọ bụ na onye na-agwọrọ gị ọgwụ na-echere gị ajọ echiche, enidiro ya present ka onwe ike gwọ ya ọgwụ ka ọ gaa. Ịghọtara ya? Ihe ọ na-idewu ya details. So etu a ka ọ dịkwa n'ọrụ ngozi. Enidiro distance is never a barrier. Ịghọtara m ka ọ bụrụ ihe a na-eme physical and mmụọ na-apụ apụ. So etu a mmadụ nwere ike isi lụọ ọrụ ọjọọ n'isi gị even when you are in America from Nigeria. Etu a ka mmadụ esi lụọ ọrụ ọma n'isi gị even mgbe ị nọ America. As long as the air elements are concerned all over the world is a global village. You got that?
So I nwere ike ịgbara gị afa nkwara ike ịrụrụ gị ọrụ mmụọ. Distance is never a barrier. If I may can na-ekwu. Then n'isiokwu nke ụbọchị taa bụ make sure you speak out and make sure you do the right thing. Ka ị ghara ịda akwa ngaramara. Ọtụtụ ndị mmadụ na-akụ ọta taa maka ihi na ha emere ihe ha kwesịrị ime. So you must do what you're supposed to do in order to benefit what you're supposed to benefit from. So they can say, well, distance is never a barrier. But what you must do is this. What you must do is this. Anytime you are embark on anything for your own good, you must do what you're supposed to do. What doing well. You got that? Ọtụtụ ndị mmadụ na-arụ into problems because ha emere ihe ha kwesịrị ime. Ihe emeriri ihe kwesịrị na ị ga-eme ka ị wepụta ihe ị kwesịrị ịpụta. Example, gị nwa na onwe gị before you embark on anything, even marriage, you must let your ezumezu na ndị ichie know what you want to do. Is a must. Maka na onye buru chi ụzọ ọgbagbo onwe n'ọsọ. You must carry your chi along in whatever you are doing. Example ka mmadụ atụ. Ọ bụrụ na ị chọrọ ije obodo oyibo, ịgwalụ chi gị na ndị ichie be nne na ndị ichie be nna ihe bụ ya intention. Ịgwara ha ebe ị na-eje. Ịmụrụ na nwatakịrị onye bụrụ chi ụzọ ọgbagbo onwe n'ọsọ. Ịmụrụ na ọ bụrụ na nwatakịrị gwa okenye ebe ọ na-eje, ọ gwaghị ihe ọ ga-ekwu na o ruo. Ọ bụrụ na ị chọrọ ije example na ị chọrọ ije na ana mmadụ ma ọ bụ obodo oyibo ma ọ bụ ebe ọbụla, ị ga-agwarịrị mmụọ so gị gwa ndị be nna gị, mmụọ nọ na be nna gị, ndị ichie nwoke na ndị ichie nwaanyị na ihe ị chọrọ ime. Maka na ndị Igbo na-atụ ilu sị na nwanne ya dịrị ozi na-eji ụkwụ agbawa ụzọ. Ihe ọ pụta bụ na ị ga-enye permission. Ị ga-enye permission. That is it. A ga-enye gị nkwado ka ị wee dee ude na ihe ọbụla ị chọrọ ime. Ịghọtara ya? Ị agwa ha na o nwere ebe ị na-eje maka ị nidiri nkwado ha. Ka mmadụ atụ. Ọ bụrụ na ị chọrọ ije lese mba Canada, o wee bụrụ na ị gwara nna gị, o wee bụrụ na o nwere ya father's uncle bi na mba Canada, nna gị wee kpọọ nwanne ya nwoke wee sị ya na nwa m nwoke na-abịa mba Canada, can you please be of help? Onye ahụ wee kweta, wee kwado na ọbịbịa gị na-abịa. Agwa ya ụbọchị ị na-abịa, ụbọchị ahụ bịa na airport bịa chere gị, wee buru gị, wee buru na bịa, wee nyere gị aka secure ọrụ for you. Gị na onye nọkọtara gbalụ visa fenye ejebe mba Canada, ikwu ya ma ọ ibi ya nọ ebe a bụrụ ofu. Ị ghọtara ya? Ihe ji pedro picture ka i wee ghọta the importance of inwe mmadụ. So etu ahụ ị ma na inwe mmadụ mara mma, etu ahụ ka ọ dị, because na ọwụja ahụ ị gwara ya akwado ndị ahụ, gwa ndị ahụ asị ya, nwa, my son is coming, my beloved son is coming, please give him any necessary help you can. If you know onye deto a ga-enwegodu smooth ride na mbata ya. Etu ahụ ka ọ dị na mmụọ. Ọ bụrụ na ị gwa mmụọ nọ na ngwuru be nna gị na ebe ị na-eje, mmụọ nọ na ngwuru be nna gị emere arrangement with mmụọ nọ n'obodo ahụ ị na-eje. Ị mara na any state, any city ọbụla nwere mmụọ na-echekwa ya.
so that those cities, those entities of powers in that town you are going, will welcome you as one of their own. Maka na enwego spiritual connection. Ịghọtara ya? Then batazie na nkụzi anyị taa, etu a ka ọ dị na alụmdi na nwunye. Ọ na-adị mwute the success rate eji enwe, as in the rate of broken homes now and single mother is quite alarming. Ịghọtara ya? Mana ihe ka ọ sụrụ ya bụ na akparọ na ana wee kpa na ọfọ. Ahapụ isi a na-agwọrọ ike ajụ. Onye nwa bụ nsogbu. So ihe mmadụ kwesịrị ibu ụzọ mee wụ nwaanyị. Ịpụta before ikwu okwu na ị chọrọ ịnụ nwaanyị. Ịgwakọrọ nna gị na-abụ nke mbụ. Ịgwacha nna gị, ịgwa ndị ichie be nne gị na be nna gị si ha na ị na-achọkwana ịnụ nwaanyị ka ha bịa kwudoro gị, na ị na-achọ ka ị kpọta ka ị nwee onye abụọ. Ịgwacha ndị ichie, ịgwakwado ezumezu mmụọ so gị na ị na-achọ ka ị dubata ka ị nwee onye nke abụọ. Echefukwana you as a person nwere the aura, the radiation so gị nwa as a person. So when you are bringing another party, ihe ọpụta na ga-enwe miss radiation. So for that reason, ị kwesịrị ịgwa ha eme ya approve, so that ka enwee harmony, ka ha make room for another radiation that is coming. And once there is harmony, ọnya bata na alụmdi dị na nwunye ga na-eflow. Ọnya bata na ofu nwata nwaanyị na-agwa m nke bụ eziokwu na ya mara ihe ka ọ sụrụ nka, mana na ya mana person na ya bụrụ ajọ mmadụ. Na di ya na-emewe ọfụma mgbe di ya nụrụ ya na ya nọ di ya nọ main market nwee shop. Mana today ego di ya agbariena, business niile di ya bidoro ya agbariena. As you start today, na ihe suyenu na ya mara ebe the problem si. Mana di ya na wụzie keke driver, keke operator. Ọ bụrụ just no keke, ọ bụrụ di ya enwe no high purchase ka ọ na-agba. Nwaanyị ji aka ya ekwu na since di ya nụrụ ya na ọsọrọ dọdụ ka di ya na-ada. And if the right thing is not done, time will come when the man will start to hate her. Because when the man will look back and see his condition, he will shed tears. At the end of the day, but that woman a bad name. And then when you give to Obagara, when you give to Sumuku, and when you can finally the marriage break. You got it? In an audio, yes, one when you can, your partner, my woman, who cannot complain. When they start dating you, things will go down. I'm not talking of marriage. I'm not talking dinner more. My boys will handle one. Not sometimes of what necessary na the Kawai, they're bad. Money is you know, a communion, a harmony. Any human being, whether man or woman, as a name, no, this particular man, Gano, or raise you like it and no more Ogbuefi EZE-ANA Ugochi. A woman, as a no, this particular woman, just one woman, or draw raise you. And with hundreds of women that are compatible to my character. The same thing to go on in the mania. Go on one, and with other hundreds of men, they compatible to you. But the only driver, actually embark some of this spiritual journey. Have you done your consultation in Baga family? Mado na more sonya na more sugi. Una a harmony, or he was remain. You can't just name from one, with good cough. You don't know money from work and all the hams from Jidego, with thick pocket, therefore, Mother Jebidogo. He who does not plan is planning to fail. You must do the spiritual aspect. One, yes, if one, yes. They like Ogbuefi EZE-ANA Ugochi to like one man. Yes, as long as I like and I hear the good. Yes, very important. Yes, me, I like beautiful women. Okay, yes. Makana ihe dị mma na anya na-akwụ. Ghọtara ya? Mana in as much as na ifuru onye a, ọ bụrụ ụdị na-eri, ọ bụrụ ya spek.
Yes, there's nothing wrong with that. I will not expect, no problem. But have you done the spiritual background checking? Ka ị mara na ihe suyenu ndị ọgbanje na ndị ọgbanje gị can they work in harmony? Ka ọ abịa ọ bụrụgoro fight ị nwere ike ihe eme ya eme asatin. Nke ọzọ, mgbe ọgwụgwọ na-ewu onye na-achọ gị ma ọ bụ ọmakwa akụ ndị na-enwe ike ije obodo oyibo, ị ga-emekwa ascertaining ka ị malụ na ihe so gị na ebe ahụ na ha enwe ike ịrụkọ ọrụ nke mmụọ n'obodo ị na-eje. Nke a aside n'ihe gbasara marriage ka anyị na-ekwu taa. So ihe bụ ụzọ je gbagoro afa mgbe buru gboo na-awụ nwata nwaanyị ifugoro nwata nwoke ifugoro nwaanyị ya anụ gwa nna gị na-efu nwata nwa agbọghọbịa onye nwa onye na-eto a sị nna m nwa m ka ajụ ese a na-ajụ abụ ọsọ physical ese, ọ ga-ajụ physical ese yes, mana ọ ga-ajụkwa spiritual ese. Ma nwata nwaanyị a na-abata maka na mgbe nwaanyị na-aga ije di, mmụọ si be nna ya na-eso ewe na-aga ije di. Ịghọtara ya? Mmụọ si be nna ya na-eso ewe na-aga ije di. So a ga-ajụrịrị ese marụ na mmụọ si be nna ya so ewe na-aga ije di na family ngwuru ọ na-ejekwu a ga-enwe harmony. Ọ dị very important. Enwego ọtụtụ ndị apịawara azụ etu a ka ọ dịkwa nwaanyị. Famili a ị na-eje ebe ị ga-eje tụọ mmụọ, ebe ị ga na-ajụ ma nwaanyị ị chọrọ ịnụnụ ọ nwaanyị ọ ga-arụ ịnụta ọ mụtara ọmụmụ nwoke mụtara ọmụmụ nwaanyị, akụ na ụba adị, ụnụ a na-ebi ka nwanne. Ihe ndị a bụ ihe dị mkpa na-aga ajụ on both sides. Mana ụdị marriage a na-enwezi kịta oge dị na Abuja anyị na-akpọ ya Abuja marriage. Nwoke na nwaanyị ya jọsịfụ na onwe ha na-arụ ọrụ oyibo anụbaga anụba ebikọbago ọnụ. Gịnị na-abụ ihe na-ebute ihe mgbu? So ọ bụrụ na ime na ụdị mistake nke mbụ na a ga-ajụrịrị ese. Di na nwunye dị omimi karịa kintel. O nwere decision nwaanyị ya webata na ndụ gị nwee problem, nwa nwoke ya webata na ndụ gị nwee problem nke ụgha ekpobe. So ị ga-ebido n'oge jụọ ese. Adị m ekwuzi maka mpụ na ọtọnọ ndị mmadụ na-eme. Traditional marriage is the koko. Mana ndị mmadụ na ha mechaa ya inferiority complex, they will still go to church. They look at ihe a fada na-eme abụrụ onye ọha marriage. The main marriage bụ ebe na akwụkwọ ndị ụkwa bụ ekwu na onye dị etu a na ikwu na ibe kwekọrịta na ha ga-anụ di na nwunye. Ọ ikwu na ibe nne na nna m nwa na-edetamin na mmadụ na-agba anụgo ebe a wapụta unu kpere ụlọ ekpere gọzie unu gọzie wee kwubie okwu n'isi ụmụ nwa di a na-aga enwe na ọnwa itere anyị na-abịa na ka enwe ụmụ nwa di a. Ịghọtara ya? Nọ ihe a na-agọ n'ọfọ ọgbụgba ndụ. Ihe aghọta the pan carry ihe a mmemme a na-eme agwaghị mmanya mgbe nwa m eburu mmanya abịa okenye onye bụ nna gị ga-ekegide onye na-asa abụ onye na-agba ụkọ abịa ọgbata mmanya ahụ ọnwụọ etu esi eme ọgbatazie ọzọ okenye ahụ weruzie kpọọ nwa m ada nwaanyị na bịa gosi ya onye ahụ esi n'ọnya ya anụ gị. So o nwere ihe dịka poison because na onye ụka a na-eke eburugo ụzọ nwụọ. Nyụtara ya agbaghịzie mmanya chọbazie ndị di gị chọta di gị anwa binye di gị mgbe ya bịara oge anyị biri mmanya emeburuzie kpuchie ya ka wee jebe ebinye nwoke ahụ nyanwa nwụọ. Ọgbụgba ndụ ka a na-agba unu mana ịghọtara ihe dị ihe ahụ maka na ụbọchị a na-agba nkwụ nwaanyị ka mmụọ sobe nna ya so nwaanyị na-esu ya agabe di ya. O mesizie nwoke nwetazie eweruzie ego tinye n'ime ya na eweru ego ahụ to show appreciation to the father of the girl. Onye ahụ dị high point of education. Ịghọtara ya? Ewee kenezie na emechazie ọsọ n'ụwa chere nụ ọkọrọ n'ọfọ na ụnụ ga-ama ozuzu eke ma ozuzu orie ma ozuzu ahụ ma ozuzu nkwọ. Ihe ụnụ ga-eji tụọ ụmụ ama aka ụnụ ọgụbara ụnụ ọfọ. Ọ marriage si aga mgbe ahụ mmụọ so be nwaanyị na-wee sie mana gịnị ka anyị na-afụsi mmanya ọgbụgba ndụ adị aṅụ ya aṅụ apụta na nwaanyị ebi nwaanyị mmanya okwuchi aka ruo n'okpuru oche onye kamera wepụ kamera ọkwa ya na okwuchikwazie onye ka ị na-aghọrị. That ọgbụgba ndụ ahụ was never done. And by so doing that marriage adịghị enwe problem because ọgbụgba ndụ
the covenant that jikọ that alụmdi na nwunye. O nwerekwazi mmụọ so na be nke nwaanyị sie kwuru na be di ya. Ọ bụrụ mgbe gboo nwaanyị bịara ije di iwee mejọọ ya, o wee tinye ngene ezimeri o wee bekuo mmụọ be nna ya. That family ga-afụrịrị ọba. Ịghọtara ya? That family ga-afụrịrị ọba tie mee restitution wee medo ya nwaanyị bịara ije di. Maka na o nwere ọtụtụ family na-ata ahụhụ maka mmegbu emewuru nwaanyị bịara ije di, o wee bekuo mmụọ si be nna ya. Ịghọtara ya? O wee bekuo mmụọ si be nna ya ka mmadụ gị ofu atụ ka ịghọta ihe a na-agwa gị. Ọ ihe dị etu a kpatalụ ajisi nwa afọ anụ na osu. Achọrọ m ka m kọwara ihe gbasara osu sistem. Yes, enwere ndị a kpọrọ na ndị a bụ osu. Ọ dị na be anyị enwere ndị bụ osu, anyị nwabụrụ nwa afọ. However, I jụrụ my father kere ihe ndị a mere eji akpọ ha osu. Ọ kọwara m na mgbe buru gboo ụfọdụ ndị a na-akpagbu akpagbu ma ndị a na-achọ ka egbuo n'uto na enwere ike achọ ka ele ha n'oru. Ụfọdụ nwere gbawa ọsọ ndụ ha. Nwere so many things kọsụrụ ya, mana the bottom line bụ na a na-akpagbu onye anwa. And ịma mgbe a na-agwa gị bụ ụfọdụ onye anwa ike bụrụ onye ụjọ. Ihe ọ ga-eme nwe ike gbana n'okwu arụsị. Ọnọdụ okwu arụsị je kụọ arụsị mba mba were nzu arụsị lacha akpọghị osu. Maka na ọ bụrụgo ọgụ werugoro onwe ego ọrụ mmụọ. So ijeje chọọ ya okwu ma o mee ihe arịrị o wee paa akwa wee kpọkuo mmụọ inwe problem. So that time ihe mata na ụfọdụ ndị mmadụ adịghị ekwe eje anọ ha, nwa afọ adịghị anọ ha bụ na nọọ ndị mmụọ so ụmụ mmụọ ka ha bụ. Iwe nụọ ya dịka nwaanyị and na-ewu ọdịnarị. O wee nwee ka isi mejọ nwaanyị a, o wee baa arịrị. Ọ bụ ndị ọzọ sị na udo ndị ekwuri ọgbọkuo mmụọ udo ndị ekwuri mmụọ dịbe nna ya. Mmụọ apụọ ime ya eme obi gbawa ya. Mana ọ ya nwekwa mgbe imejọrọ ya ahụ. Yes. Ma ọ na-ọwụzi na emewere ya kaje gbuzie ya egbu ọnwụ. Mgbe ọ na-ebe akwa ọ na-ekwu okwu n'ihe ya emere ya udo ndị ekwuri, ọ na-akpọ mmụọ debe nna ya si ya jekwaje gbawara ya ọkụ. Nye ekwekwana ka mgbe nwere ike ihe eme Josef okwugbo okwu si na ngwuru a emere ihe a na nwata nwoke ama adụnata na ngwuru a. Ọfọ ahụ ọ gọrọ wee gote ntezie ojebe nsogbu na family wee ka mụta nwoke ọnwụnwa mmụọ nwaanyị ọnọrọ. Ịghọtara ya? So many things. Ọ bụrụ okwu nwaanyị bịara ije dị wee kwubiri. So ị na-achịkwa the power of ihe ị kwesịrị ịma. That time nwaanyị bịara ije dị na dị protected maka na mmụọ so be nna ya esu ya bịa. Ọ nwere ndị na-abịa mgbe asị buru arụsị etu o si wee dịgbo mmụọ akwụdoro ya. So ihe na-achịkwa bụ ịmara tradition ndị be unu na-eme ụbọchị a na-eme ya traditional right. Allow them to do it perfectly. Don't say bring ụka sentiment there. Ka mmụọ wee so gị. Ọtụtụ ụmụ nwaanyị na-ata afọ na be di ha maka na mmụọ si be di na fe soro ha. A na-eme ha akanye na-eme arịrị mana nwere ihe ga-eme because emere ihe ị kwesịrị ime. You didn't carry mmụọ be nna gị along mgbe ị na-eji jee di. Maka na nwatakịrị gwa okenye ebe ọ na-eje ọgwa ihe ọ ya ekwu ma oluo. Ịghọtara ya? Yes, etu ahụ ka ọgwụgwụ nwa nwoke. Mana ọ bụrụ na ndị a gbọrọ na ha bụ osu, ha wee jekwaje nụwa osu ibe ha na another town, there will be peace. Because onye a mmụọ na-esi onye a mmụọ na-esi ya. So they understand each other very well. Ana mana egosigbo ya Chukwusi wee karịa mmadụ. Ọ a mystery puzzle till now. Si Chineke si eme nta na-ama mmadụ egwu na-akpatakwu ego. Mana for me as a custodian of Odinana, I know that we can destroy it. Na ba anyị oraifite destroy go ihe gbasara oru na nwadia that is na nwana. Oge mgbu ndị bụ nwana adịghịkwa anụ oru. Na kịta ihe gbasara olu have been abolished. A na-anọkọzi. Mana nke osu ka dị very strong. Mana ama m we the custodian of Odinana can still abolish it.
when people are ready. I want the joke for a good go in the middle head in there, abolish here, because we are all creators, creatures of the Almighty. However, it will process. Because of Nyaka over Pasaros can be able. But then you could be able, you could show the power where you kiss on one, you GJD. So you want to know one. Wabụrụ niile ejije dị ihe nna ajụgo ije dị ijelu ị gwakwara mmụọ si be nna gị niile ejije dị gwakwara ha yes gị nwa na-akwado ije eje ị gwakwara mmụọ na ndị ichie ebe nne na ndị ichie ebe nna gị niile ejije dị gị nwa nwoke ị gwakwara mmụọ na be nne gị na be nna gị niile eje kpọta nwaanyị. Ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime onye na-ebute mpịawa azụ ghọtara ya so ka mmụọ kwudoro gị. Inwe ajụjụrụ ihe a nkụzi taa sendere meseji 08057837672 send them message na WhatsApp aga m enyere gị aka. Eche ịchọta vidio m na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Inwe ajụjụ jụọ m ya gazie ọfọ.